Alaka Ochichi Anambra State nakwa alaka mmebi iwu gọọmenti nọ na amụma ijikọ aka ọnụ siri ike nke bụ n'obi abụ iji wee mezuo otu Anambra ya na-atụ anya ya kpọrọ One Anambra Agenda. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti bụ Ejikola kọrọ na ọ bụ ihe doro anya na nke a dịka ndị welitere isi n'alaka abụọ nke gọọmenti a zutere n'Agụlụ kansụl ime obodo Anọcha maka ọgbakọ abalị abụọ kpọrọ 2-day by governmental arms retreat. Gere ya bụ akụkọ n'uju. Soludo bụ onye na-agwa ndị nta akụkọ okwu na ya bụ mmemme nkụzi nọrọ kwupụta ụzọ dị iche iche gọọmenti na ugbu a si agba mbọ ịhụ na akwalitere ebumnobi ime ka Anambra steeti bụrụ kpoo na oyoyo na bụkwara ebe ndị mmadụ nwere ike ibi na-enweghị nsogbu ọbụla. Dịka aka na-achị Anambra steeti si kọwaa, ya bụ ọlụ ịkwalite n'ịlụ Anambra steeti bụ naanị ihe chịkọpụtara ndị ọlụ gọọmenti niile n'agbanyeghị ndọrọ ndọrọ pati onye si na ya ma kwue na ime ka Anambra steeti dị mma bụ nke ga na-ebu ụzọ oge niile. Mgbe ọ na-ekwu okwu, o kwuru na ịrụgosi Anambra bụ nke ga-agbado ụkwụ n'atụmatụ dị iche iche nke gụnyere ebumnobi 2070 report, solution manifesto nakwa akwa edere iji chịkọta otu gọọmenti ga-esi rụọ ọrụ n'afọ anọ na-abịa abịa. Gọvanọ Soludo nọkwara n'ihu kwue na ọ bụ eziokwu na ebumnobi ndị a nke ihe ịma aka n'iru ego adịrọ bụ nke na-echere aka mgba ma kwue na ndị Anambra steeti bụ ndị na-enwe olileanya n'agbanyeghị ihe ndị a na a ga-enye ha ihe kachasị mma iji be ndụ ma kwue na onweghị ụzọ ọbụla gọọmenti ya ga-eji kwue na ya bụ ọlụ akarịgo ha. Onye okwupụta okwu nke Anambra steeti bụ Right Honorable Somtochukwu Udeze bụ onye dukwa ndị ụlọ omeiwu Anambra steeti wee bịa ya bụ ọnọdụ nkụzi. Ya bụ nkụzi bụ nke Tony Blair Foundation kwadoro, bụ nke isiokwu ya bụ ịkwalite mmetụta nke dị n'etiti ndị gọọmenti, ndị omeiwu na ndị isi gọọmenti na ịkwalite ebumnobi Anambra, bụ nke a kpọrọ n'asụsụ Bekee Strengthening Leadership Collaboration for Effective Governance and Delivery of the Anambra Agenda.